Ebe anyị bịara n'ọzọ n'ụbọchị nke taata akọcha aba TV. Ilu anyị nweta taata anyị atụ taata bụ ilu na-asị na dibịa a na-akpọrọ akpọ zọgbuo nwa ọkwa agwọ. Dibịa a na-akpọrọ akpọ zọgbuo nwa ọkwa agwọ. Nke mbụ, anyị ma dibịa, anyị maghị ife wụ nwa ọgụ. Ma tupu m aga n'ihu, biko nwanne nwoke na nwanne m nwaanyị, biko shia, sọskraịbụ ma like alụ m. Achọrọ m ka ịnụ Igbo wee na-eru mmadụ niile aka, ka mmadụ niile wee na-anụ ịnụ Igbo nwa. Biko nwanne m nwoke, nwanne m nwaanyị, ana m ayọ iwuru ezigbo nwa afọ Igbo, biko shia, sọskraịbụ ma like alụ m efe. Ngwa ka anyị na-echekwa azụ n'ilu nke anyị tụ. A sị na dibịa a na-akpọrọ akpọ zọgbuo nwa ọkwa agwọ. Nke mbụ, dibịa bụ onye a na-akwụ olu ugwu n'ala Igbo, otu ndị Igbo gboo siri ekwe. Maka dibịa bụ onye a na-aga apụta akpọ nwe nke eje ebe ma ọkụ ụgwọ, ma ọ bee ọmọkachie, ma ọ bee isi ekoto ebunu. Asị ahụ, biko bịagodu ka ị bịa ebe anyị ka ịfụ na onwefe ya alụ ụlọ anyị, ka ị ma na ofu ife ma ọ bụ ife na-abụ ya eme, ma ọ gbara anyị afa, ma ọ mere anyị. Mgbe abụ dibịa na-eje onwe ewu wee na-eje olu ebe afọ ọrụ ọrụ, megidekwa ụzọ gbuo nwa ọka ya sịrị ya na nwa ọkụ ụkwụ agwọ. Ma dibịa nke a na-akpọrọ akpọ, dibịa ofeke, dibịa ya ga-anụta eje ọnụkata otu elu ụzọ batabe sị Nwoye ma Okonkwo, aya m ugiri fụ ka ọnwa ya dara be ha. Ihe na-enegodi anya, ọ sị na aya m ugiri fụ ka nke na-eme ma ka nke ya eme na ike bịa na nke sọsọ nke na-enegodi okwuchacha ya agwala ya okwu ọnụ. Nke ka o kwuchacha ọ sị ọgwụ na ife okwu isi n'Enugu ya ga-aza ka ọ na-apụzi ofu nwa ọkụ na ya na-azụ ozugbo ọzọ onye kwuzowe ya. Nke ụlọ inwe ọkụ na ọkụ nwunye ya nọrọ n'ụlọ sị dibịa ofeke bịa ebe ma ọ dibịa mgbọ eke bịa ebe ofu nwa ọkụ ma ezo ihe akwụ ụgwọ. Asị ihe akwụ ụgwọ ya agụ onye kpọta ya ebe ifugo ndị ihe afụ ife fụ taata ị na-asị na ọnwa ya bịa ebe mana ọnwa afọ ibuzo bịa ebe. Asị oge ejidekwa nwa dibịa nwa sị na ọ ya akwụ ụgwọ ọ makwụọ ụgwọ ọkụ maka ụlọ ekpọ ya o ji aka ya wee bịa. Maka ọ na-adị mma anyị mmadụ ikwere onwe ya okwu ebe ọ na ị na-eje malụ mgbe a ji wee sị bịa ma mgbe ji wee sị pụọ. Ọ na-adịkwa mma ka ntinye na ụmụ ikorobịa ma ọ bụ ụmụ ikorobịa ma ụmụaka na-etonto etonto ifu ụmụ ikorobịa na ọpụa jee wefu ebe jee nye nọrọ ụlọ ekpọ ije na-eme ife na-esi na ahụ oge ofu imegidezi ife alụ ya nwaanyị fe buru itopụ ị n'ilu sị maka ụlọ ekpọ na iwụlọ nwanne fe iwụlọ nwanna fa nọ mbagharị ka ị na-apụ ije na-ewu nwa ikorobịa. Oge ofufe mezi anyị eburu ya tupu inilu afa ebugodi ụlọ na-atụpụ inilu asị ijezi jiri aka chọọ ụmụnna ya ma ụmụnne ka faje gwọọ ya. Ọnụ ebe akpọ ya akpọ ma ọ bụ ọnụ ebe nwanne ma nwanne nwoke ha asị ka eje zọọ ya. Mana nke ebe a na-akpọrọ ya akpọ na iji ọsọ pụrụ ịlịba ife mee ma ife ọ n'imebiri na ihe akwụ ụgwọ ya. Maka ofe ụmụ ikorobịa kịta na-emezi abụmanya mmiri. Maka dibịa a na-akpọrọ akpọ zọgbuo nwa ọkwa agwọ. Anyị kwesịrị ka anyị na-akwụrụ onwe anyị ugwu ebe ọ na anyị na-eje anyị akwụrụ onwe anyị ugwu. Ebe a na-akpọrọ ya akpọ isi ebe a pụta, ebe a kpọrọ ya akpọ ije na were ụkwụ na-abụ na osie ike ọ ebe ahụ ka iwere ụkwụ na-abụ na osie ike ife imebigo anya sị n'ọgị nwa na-akpọ ya akpọ na ịmụrụ ọma wee bịa ebe ya mana ya sịrọ ịkwụ agwọ. Mana ebe a na-akpọrọ ya akpọ ije na ya ife ọ n'imebi ihe akwụ ụgwọ ya maka ijiri ụkwụ na-abụ ya kwudo otu maka ka ọkụ eji esi na ebe egotere ya ọkụ egote ọfụ na-eji ofu ụkwụ akwụrụ mgbe ọ nọzi ofu abalị ma abalị na-abụ otu ya nke nna wee kwụrụ n'ụkwụ na-abụ ma na ọ kwụrụgo. Ebe a na-akpọrọ ya akpọ ije na-emebi efe kwa agwọ ebe ọ ga-adịrị anyị mma ka emesịa.